Bia KZN. Yes, Mom. Kediye unasna lollipop Megan. Mom, how comes that you gonna treat Yeneto with this lollipop? If we come to you, think it should ban ya from licking lollipop ever in this house. It thinking should Megan. It should ban ya. Should ban ya from licking lollipop in this house again. Neto ko dere kwota biya. Na-ekwu godi na-ekwu. So Mom, Neto chuko pekutemu. Maka comes chuku na poya upstairs. Poya 3 times. Neto chuku wesi kina pomo. Wesi I'm just joking. Come to chuku ju Neto, it's your lollipop. Neto chuku say come to chuku see I'm just joking for 3 times. So Neto pekutemu biagamu. Iwe na we mu because mbu older sister ya. Mbu we mother to ya also. Okay, Ibu mother. Second mother ya. Okay, Ibu second mother Neto. Oh, Ibu ada nne ka Ibu. So man let that thing slide just like that. Okay. Went in at that kitchen. Where see come to go. Yeah, that's that lollipop. Obu our young sister. Number 2, number Ibu that. He quiz Lily on now made that thing. He just cry. Comes to you. Oh, just a jaw. Comes to you just cry. Cry yo. Or cry yo like crayon. No cry. Cry. Cry yo beginning. Go back okay. Come to you where see mommy see Oga wear jolly. When see okay since Ima why EJ boy downstairs. He just choke her back. Come to you. You see, come to school, you need to that lollipop now. Before explode yo. Before he explode yo. Okay. Go chew ya. Wetting the stick na bin. Okay. Na my heart a little. Okay. Nah. Ndo. Neto gini? Mommy, Mama come up more downstairs. See the you I want to see yes. The girl I want again. I want the lollipop. Lollipop, okay. I want the chewing gum. See yes. See just joking. Where went upstairs? Palm again. Where see the girl I want the chewing gum. See yes. Chewing gum called lollipop. Lollipop in Igbo chewing gum. Okay, lollipop in Igbo means chewing gum. Alright. So see do give I want to chewing gum. See yes. See the just joking again. Wait upstairs. Coming downstairs. Wait after. And coming downstairs. He went to upstairs. You coming. My legs is hurting more. The Goa leg is hurting Goa. Yes. Okay, Ndo. So where went to sit where what grandma was doing to Mua. Okay. You went to your sister where Guaya what brother Malcolm is doing to Ginwa. Yes. Hey, yeah, one more. When go there now, didn't say anything in our hand already threw it out. See a stick, not the bean. Where see, Mama, why didn't you give us finish it? So you didn't know bada tabago, or my lachachakwa yabo sweet tea na osisi na bean. Chewing gum. Okay, chewing gum. Tea osisi na bean. Come see. Kedu ife na-emelu nwa m onye isi ndala? Ana m abụ egwu. Kedu ụdịrị egwuregwu bụ ya? Ana m abụ egwu. Neto afọ ya bụrụ ibu. Gịnị gbasara gị na afọ Neto? Onye si nke gị taa alụ? Mba. Neto onye zi gị bụla alịka 7 up. Kedu ife ị na-emelu nwa m onye isi ndala ka njọ gị? Maka njọ chọrọ inye ya exercise ị na-agbakute elu wee na-agba n'ala. Oke ị chọrọ inye exercise ị na-agbakute enu wee na-agbada ana nya ka iji wee kpọọ ya na-ajụ ya ọchọ lollipop. Neto ọ bata n'ana wee mee iwi face gị bụ iwi face ọ dịrọ happy ifu mụ
Onya obi iwi face. Yeah, odiro happy ibata dana. Ibada tana. Odiro happy ibada tana. Gini bo happy ni Igbo. Iru ya odiro ifoma. Okay, ilu ya adịla Ifeọma. Alright. So gini wee mezie ọ maka ilu ya adịla Ifeọma ka iji mee ya ọgbago gbadata mgbolo ịtọ. Iwe na-ajụ ya ọchọ Lollipop. Lollipop. On our wasting time, since. So I see, yes, I see ya. I'm just joking. Okay, see ya, you're just joking. Gini bụ just joking n'Igbo. Ana m agwụ egwu. Ị na-egwu egwu. Okay. Oji upstairs, see, come punish ya for wasting more time. Okay, ka ị punish ya for wasting more time. Okay. Hey, Okosime. So on our exercise for ya. Okay, na-eme exercise for afọ ya. Ị ga-eme nke gị for ike gị na mgbede. Oh, see, mom, come to you ma easy little guy we jadi. Just na me ya we exercise my leg ya. Come ya be akwa. Come nwa ka obe akwa. Just ịchọ ka ime nwa ka obe akwa. Nya ka iji akpụ ya gbadata. Ị na-ajụ oji ọchọ ịracha sweet. Mana unu bata this afternoon. Na-eto Chukwu wee sisi nye ya Lollipop. Wee si mmadụ enyekwara na-eto sweet. Na oye enwe jadi na sweet ọ lacha adịgo too much this week. Ọkwa ihe nkwu. Na sweet na-eto Chukwu lacha adịgo too much. Mmadụ enyela na-eto sweet for now. Iwe wee were Lollipop ọ gịnị na-eto? Mommy, when I was coming downstairs, Josie fell down. Bam. Ị na-adaka. Malụ ma afọ gị nwa si bulu ibu. Because Mama come on and call him so many times. Ọ na-akọlị gụwa. Yes. Like telephone call. Yes. Ndo. Ka nsi. Na nwatakịrị imejọ ka ị gụọlị agba ya lụ. Asịrọ gị sekpuru ana. Ịma sekpuru nwa ịtọrọ atọ ana. Pụrụ ọtọ gụọlị agba ya lụ. Bala mo neto. Mom, all face is not leprosy. All face is not leprosy. Okay, all face is not leprosy. Kasi gịnị kpata face ga adị elecha? Ngwa lecha that face na. Lecha that face wee gụọlị ya. Lecha ya. Kwụrụ otu a ka nna afị anya. Kwụrụ otu a. Ngwa gụọ ya with leprosy face. Every button na button enu megi ndi sorry. Ana magneni Lollipop gua ebe tomorrow. Ịgba alụgo ezigbo nwa o.